Ọkwa m kwuo na ndị Zion Ministry abịa na-atakụrụ m. Yes, ọkwa m kwuo na ndị Zion Ministry abịa na-atakụrụ m. Tọsọsgo na ife Prophet Ebuka Obi na-ekwu gbasara em Maazị Nnamdi Kanu. Yes, wọchị na ife Prophet Ebuka Obi na-ekwu gbasara Maazị Nnamdi Kanu, because m kwuo na ndị Zion Ministry na-abịa takụrụwa m. Yes, ọ dị nọ ka ekwu m ihe mmadụ na-adịghị ekwu ekwu, but ọ Prophet Ebuka Obi kwuru okwu a. Yes, but ọ Prophet Ebuka Obi nke ndị Zion Ministry kwuru okwu a. So m na-eplay the full video ka unu nụ ife Prophet Ebuka Obi kwuru, ka abịa dị n'ọkụ n'ọnụ nke o si pụta, because m kwuo kịta ndị Zion Ministry abịa nọ na-asị yes na maka na mmadụ aga Zion Ministry mere m ji ekwu this type of okwu gbasara Prophet Ebuka Obi. Yes, ọsọsọ Prophet Ebuka Obi bụ prophet nọ na this our east. Yes, prophet ga-eme ọfụ eziokwu okwuo. Yes, prophet ga-eme ofu eziokwu like this na okwu ya without the fear of anyone. Just watch the okwu Prophet Ebuka Obi kwuru gbasara em Maazị Nnamdi Kanu. Yes, watch ya. I'm coming back to take the full gist. To show that we are marginalized. All the region in Nigeria have 60 states. South South, 6 states. Southwest, 6 states. Middle Belt, 6 states. Even one in the north, 7 states. Only the Southeast with 5 states. Reducing our state is reducing the money that's supposed to come to that region. Reducing the governor we're supposed to produce, reducing the senators we're supposed to produce, reducing the allocation that's supposed to come into Southeast. That is marginalization. And I pray that as the president was inaugurated with one big title in Anambra State a few days ago, he should remember the Southeastern people, at least complete our state, at least help us to release Nnamdi Kanu, at least help us to... Wave your hands everywhere. Amen and amen. Amen. Praise the Lord. Hallelujah. Because take it or leave it, we believe that God will use this president. Whether you like it or not, President Bola Ahmed Tinubu is the president of the Federal Republic of Nigeria, the commander-in-chief of Nigeria Armed Forces. God will use him to level of intimidation that have leveled against the Igbo. We need extra states. Delta Igbos Ihe a bụ one of the should reasons. be another state. Join the Southeast. Because they are Igbo people, take it or leave it. Some of them that say they are Igbos. And we should have our own state. Have our federal roads done. Igbos have contributed to the unity of this country more than any race. If you go to Sokoto, Kaduna, Abuja, there is nowhere you will not see Igbo people and their industrializations. Nowhere in the whole Africa. And other tribes don't come to Southeast to build the way we develop their land. So I think Igbos have contributed to the unity of Nigeria. So the affairs of that side should look into so that there will be equity, fairness, and justice. Ihe one of the reasons ji like Prophet Ebuka Obi, because Prophet Ebuka Obi adịghị ere mmadụ anyị n'iru. Yes, Prophet Ebuka Obi adịghị ele mmadụ anyị n'iru. Ọ dịghị elede anyị whether na ịbụ president or ịbụ gọvanọ. Ọfụ ife bụ eziokwu oge mpụ ọnụ gwa gị ya. Yes, yes, ọfụ ife bụ eziokwu oge mpụ ọnụ gwa gị ya without the fear of anyone. Yes, nne ka o si agwa the president of Nigeria ka o nwee ike lelizie Maazị Nnamdi Kanu. Yes, ka o nwee ike lelizie Maazị Nnamdi Kanu eji almost 4 years now or above 4 years. Yes, so if ihe one of the reasons men like Prophet Ebuka Obi, because Prophet Ebuka abụrụ onye na-abụ some prophet na-eme afọ eziokwu hide ya je ka kpuchie ya ka ministry fa nwoke na-emu forward. Yes, yes, so if one of the reasons men like Prophet Ebuka Obi, ọ na-eme ọfụ eziokwu okwu ya without the fear of anyone. Ka okwu abụrụ ife mụta dị iru. Yes, Zion we move.